Gọọmenti etiti ala anya bụ Nigeria na mba United States nke America ebinyego aka n'akwụkwọ nkwekọrịta maka ịgba mbọ mara etu a ga-esi wee chekwebe ọtụtụ ihe njirimara n'ogige ebe nlereanya dịgasị iche iche n'ala anya bụ Nigeria dị nnukwute oke mkpa bụ ndị nke nsogbu ndị isi ekwu ọnwụ tinyeziri nọ na nnukwute ihe mgbu. Ya bụ akwụkwọ nghọta nke ebinyere aka na ya bụ nke mejupụtara ihe dịgasị iche iche gụnyere ịgba mbọ hụ na onye ahụ na-anọchite anya mba United States n'ala anya bụ Nigeria ga-agbakwuzi mbọ hụ na ya bụ ihe dum bụ nke a ga-etinye n'ọrụ na-enweghị nsogbu ọbụla. Ka ekwi ajide kọchapụrụ gị akụkọ a. Ya na ibinye aka n'akwụkwọ nkwekọrịta ahụ ka Charge Affairs David Green sịrị na ihe kpatara onyinye ahụ bụ ka e wee dobe ma gbochie na inwe ọganihu n'ihe onwunwe ọdịnala Suko UNESCO World Heritage dị n'Adamawa steeti. O kwuru na kemgbe ha na ndị Nigeria jiri binye aka na nkwekọrịta a kpọrọ Cultural Property Agreement na ndị US kwụsị ike na nrụkọta ọrụ ịchọpụta, naghara ma weghachi ihe ọdịnala ezupụrụ nke butere iweghachite Ozebini dị 63 n'ọnụọgụgụ. N'okwu ya ka minista nka omenala na-ekere uche akụ Hanatu Musawa sịrị na arụmarụ Suko ga-ewetere akụ Nigeria uto na ịga n'ihu nke ụlọọrụ ekere uche na nke ndị omenala. Dịka minista ahụ siri kwuo, arụmarụ ahụ ga-enye aka ibulite ike obodo, mee ka ha siwanye ike ịnara ọma jijiji sitere n'ụjọ na climate change. Ndị ọzọ kwugara okwu na ya bụ mmemme gụnyere onye isi Nigeria National Committee of the International Council on Monuments and Sites, Dọkịta Oluwatoyin Sogbesio, na ọtụtụ ndị ọzọ ga-toro United States maka mbọ ọ na-agba ịhụ na omenala na asụsụ tụmadụ asụsụ Sukon tọrọ atọ. Kemgbe afọ 2001, US etinyego ihe dịka $5 maka arụmarụ 14 na steeti 21 na Nigeria ma ka dị njikere ịga n'ihu. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.